Onwekwa onye mere ibi ya na nkakwara gị nzuzukwe. Mụ na-akụchikwe gị o. Aga m akụchikwe gị mma mmekwere gị ebere, because enweghị ihe m ga-eme nga aga m aga m ga-eche mgbe Jizọs gbagotere n'igwe. Mba, mma nọ n'ile akpụ m aja. Enwere chọrọ ịgbagote ebe a, enwere somebody, enwere chọ ịgbagote. Degodi, degodi that, degodi ihe ahụ again ka mma. O nwere enwere ịchọ ịgwa anyị, gwa anyị, because I'm rounding up, because I pass go message. I think the message has been passed. Ego oyibo nke anyị bi ego oyibo ọnọkwara ya. Jụbesu ejubesu ego oyibo, gba m nkịtị. Ego oyibo ọnọkwa ya ema. Ego oyibo is fine. She gave birth to a new baby. So yeah. Ọmụ nwa ọ dị ime na-ekwosa gị niile mgbe ahụ nke Yeah. So magical. Unu kenere m ya. Yeah. Kenere m ya, si na Nancy ya congratulations. Okay, I love you guys so much, I swear. Afọ na m ada abịakwa na mụ ada enwezikwa n'efe na adị m very, very engaged. All today and tomorrow ka m na-enwe efe na. So Wednesday, Thursdays bịakwa live. Unu afụ onye mụ na ndị community na. Thank you so much. I'm good. I'm good. We appreciate With it. this last music, let us just let us yeah, message ka m na-pass. Ọ bụrụ ọnụ ka m na-akọ. I'm just passing a message. I'm just passing a message. Adị m akọ ọnụ. Onye nwere ntị ọnụ, ịchọkwa n'ịnụ. Ihe ifuru iwe.